Hi everyone, I'm Oji Ndidiamaka Chinyere. Today we are going to talk about some greetings in Igbo language, what you greet and what you respond. Ndewonu Igbo ndị ọma m ji eme ọnụ. N'ụbọchị nke taa, abịara m ka m kwuo maka ụfọdụ ekene n'asụsụ Igbo, ihe ị ga-ekene na ihe ị ga-ekwekwa ma ekene gị ya. Nke mbụ ga-abụ nke ndị oyibo kpọrọ good morning. Good morning in Igbo language is Ị bọọla chi or ụtụtụ ọma. Ị bọọla chi or ụtụtụ ọma. Ị bọọla chi ma ọ bụ ụtụtụ ọma. Second one, nke abụọ ga-abụ good afternoon. In Igbo, you say ehihie ọma, ehihie ọma or ma ọ bụ ehihie ọma ma ọ bụ ndewo. Ehihie ọma or ndewo. Good night. Good night, you say kachifo, kachifo or kachibọọ. Kachifo ma ọ bụ kachibọọ. Again, when someone is going, maybe is traveling or going for a journey, you want to say safe journey. In Igbo, you say ije ọma o, ije ọma o, ije ọma o. Then when someone is sick and you want to wish them quick recovery, in Igbo, you say gbakee ọsịsọ, gbakee ọsịsọ. Then when someone does something good to you and you want to thank them, in Igbo, you say imeela or daalụ. Imeela or daalụ. Imeela ma ọ bụ daalụ. And when someone is working, maybe doing some job, and you want to tell them well done, in Igbo, you say daalụ ọrụ, daalụ ọrụ. Again, when someone is going to the market and you want to wish them well, in Igbo, you say ahịa ọma o, ahịa ọma o, or lọta gboo. Ahịa ọma o or lọta gboo. Ahịa ọma o ma ọ bụ lọta gboo. And when someone comes to your house or comes back from a journey, you tell them, nnọọ. You say, nnọọ, nnọọ, or ị lọtana, ị lọtana, or ị bịaruola, ị bịaruola. Nnọọ ma ọ bụ ị lọtana, ma ọ bụ ị lọtana, ma ọ bụ ị bịaruola, ma ọ bụ ị bịaruola. Alright, we'll close here for today. Igbo ndị ọma m ji eme ọnụ, ọ gwụnanụ ka ọ ha m n'ọnụ n'ụbọchị nke taa. Biko echefukwana ịgbanyere n'isi aka gị, ịtụsara m ozi a nakwa idetere m ozi n'akara ekwentị ị na-ahụ n'ihe onyonyo a. Biko detere m ozi ma ọ bụrụ na ị chọrọ ka m kụzielu gị Igbo. Echefukwana isonyere m na nke ndị oyibo kpọrọ YouTube. I jee ebe ahụ, ịgbanyekwa olu m isi aka gị elu. Biko tụsawaranụ m ozi a maka na asụsụ Igbo ga-adịrịrị. Asụsụ Igbo dị ụtọ. Igbo niile bụ ofu. Ọ nụrụ karịa ibe ya o. Ka emesịanụ.